Nwanne Alize ori fún maka Alize nwanne anyị si na Alize onye ha na tuga ashe in the get but the way I get no man is still man to kwa and you low I found some ala Biafra ka nso ga nwanne ni nwere mmeri umuchukwu ya baga here ya baga ebe o nwanne echi n'udo egbe bu mele aka na nwanne echi n'udo egbe bu mele nga gwa gị na echi n'udo egbe ele bu mele